Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ọkaikpe Omotosho nọrọ taa ma Maazị Nnamdi Kanu ikpe ịnọ n'ụlọ nga ruo oge ọnwụ ya ma kọwaa na mpụ o mere karịa ịbụ ikpe ọnwụ. A ga-echeta na ọkaikpe a nọrọ taa chụpụ Maazị Nnamdi Kanu pụọ n'ụlọ ikpe oge o ji Olike jụọ ajụjụ banyere akwụkwọ iwu nke na-achịkwa okwu ikpe ya. Gọọmenti steeti Kwara agbachiela ụlọ akwụkwọ niile n'ime ọchịchị kansụl 4 n'ihi ka ọnọdụ enweghị nchekwa dị arị elu ọjị ugbu a. Ọtụtụ ụmụ afọ ala anya katọọla gọvanọ steeti Benue Hyacinth Alia maka iji ọnụ o ji eri ji na ede kwuo na onweghị igbu ọchụ mkpochapụ agbụrụ na nke okpukpere nke na-aga n'ihu n'ime steeti Benue. Ndị omekome bandit awakpola Southern Kaduna tọrọ onye isi ụlọ ụka Katọlik na nwanne nwoke onye eze ọdịnala dịka ha wakpokọrọ obodo Oguto nke nwere oke ala ha na-akparị na Abuja ma gbuo otu onye uwe ojii. Ụgbọala bọọsụ bụ ndị NYSC ga-efe ala nna anyị mmadụ 18 zutere ihe mberede n'okporo ụzọ n'ihi ụzọ ọjọọ dịka ha sitere steeti Ondo na-aga Gombe. Mmadụ 16 nwụrụ pee. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.